ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ na nwekwarechi nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchashiala na mo eye na-atụfughị oge ọnụ. Otu nwanne anyị nwoke kpọrọ m ọsọ bido na ụmụnne m, nwanne anyị nwoke aga n'ihu sị m na enwere nwa agbọghọ ya na ya abụọ mega ihe, nwa agbọghọ ọma, very humble, quiet, not only that na ọ makwara na mma nwa agbọghọ ya na ya abụọ banyere into a relationship. Bido na-aga agwa nwatakịrị amasị ya na ọ wee exactly ihe ya na-achọ na nwaanyị ya, gwa ya na ya ga-like ịbịa nara list bịa mee ihe, ọ dịkwana happy. Ya gakwana gaa kpọrọ village ụmụnne ke ya, kpọrọ family ya na ndị obodo ha gaa n'obodo ke nwaanyị gaa nara list. N'abalị ahụ ya rọọ nrọ nọ na nrọ nwoke this lady gba ọtọ n'ime ahịa, gba ọtọ, pipa na-eti, a na-atụ ya ma ndị tụga ya okwute, ma ndị wụga ya aja, ma ndị wụga ya ma na-erifo otu aka ahịa na-akwụ woro ya tọ nọ so nyekwana onye ngiri mega ka ya tọ nọrọ wụrụ na this lady ya chọrọ ịlụ ka e disgrace ga n'ime ahịa ya sa kpọ ya aha ya, olelite anya lee ekpudo ihu n'ala, ihe ahịa megidezi eshi n'ụra tete, ihe iti na-agba ya n'elu pilo ya tọ nọ ọ ya n'akụkụ, ihe agwụ ya ike ya echege datị echege na-enweghị ihe echetara ya sị mba ka ya discuss godo some issues with this lady. Ọ ya ka o tetere ihe dị ka ebe 5 ya gwa ya na ya mụ anya kemgbe 3 o'clock na nro ya rụrụ ya like ha ya, ọ jụọ sị ele ụdịka nro ọ dịkwa na mma ya yes na ya nro ya rụrụ ya chọghị ịkọwa mana enwere ihe ya sị ka ya na ya discuss. Jụọ sị na enwere ihe ọ ga-like ịgwa ya, ihe gbasara past ya ọ ga-like ịgwa ya, o nwere ihe gbasatara ihe o mere na mgbe ya na ya abụọ na-amatabe ọ ga-like ịgwa ya ka ya mara, n'ihi na nke ya onwe mere na ya akụrala na ya gwara na enwere nwa agbọghọ ya tụwara ime, ndị nwe the girl si na ọ bụrụ na ya bịa bịakwa ụgwọ isi ya na ya ga-ekele mụtali nwa ahụ, ha ekwe ka anyị ya rute nwa ya na ihe na-emezi wi send ego eji elekọta ya na ya nwere nwa, na enweghị ọzọ ya ezoro ezo ya mere, onweghị ọzọ wụ ihe omimi ya ga-asị na ihe na ihe mere before ya mata ya ọ ka ya mere ugbu a na ya na ya nọ n'aka ya na ya dị as plain as a plain sheet of paper, na ya onwe na onwere ihe ọ ga-agwatata ya gbasara past ya. The lady si no, no na enweghị mba ha na ya dịka onye nwere such any dirty past, no na family ha na ha enweghị, na azụrụ onye ọbụla the decent, ya enweghị ihe dịka any past like that. Ya so okay ya ebechewe ihe nrụ ya ahụ ma ọ ga-awụrụ na enwere onye iro chọrọ ịgbasị ha mgba, ya gwawe si ya biko na ọ bụrụ na ọ gaa ahịa ga-ezo ihe na ọ kwụọ ụgwọ ihe ọ zụrụ, make sure na ọ kwụọla ụgwọ ya, kwụkwọla ụgwọ ebe ọ ga-agbagwoju anya. Dịgela sị ya na ihe niile ọ gwaghị na ọ na-ọgwaghị ya nrọ ka mere o ji dị this worried na ọ ga-enyere ya aka ịma what to do. Ya kọrọ ya nrọ ọnụ ntọrọrọ, this lady anọrọ quiet si chai na nwaanyị aka ọkwa ajọ nrọ, mana ya ka etinye ya n'ekpere ya na ya bụ egbe ikpere nga akpa ekpere ka aha aga na nwaanyị mba nnọọ. Only 3 days ka ya nọrọ ebido nwetawe messages na WhatsApp ya, messages and pictures ya na-enweta ọgịnị ya wụ this lady na ya chọrọ ịlụ. Picture ya mgbe ọ dị very much young na nwatakịrị mara mma ịnụ na mgbe ọ wụ mmanụ aṅụ ọnụ ogo nkịtị around 1920 ka ọ ga-adị na those pictures. Na the whole pictures nwere a particular young lady almost the same age with her, ya na ya abụọ na the whole pictures esendere ya na dressing ha na the picture, mana ka ha nọ n'akụkụ main road, maka ha sere na club, maka ha sere ebe dị iche iche, maka ha sere ebe ha ṅụrụ mmanya, maka ha sere ebe ha gba ọtọ complete, maka ha sere ebe ha sere dị nnọọ ka ụmụ agbọghọ n'ebe dịka brothel, onye ọbụla yi ụfọdụ yi pants, ụfọdụ gba ọtọ entirely. Ka gbaziri ara wụ nke picture ka e bịara nọ this lady na ya chọrọ ịlụ yi pants, the other lady ahụ ga ya na ya abụọ na picture gba ọtọ complete, ken side ha adagide ofu nwoke, the man gba ọtọ na ihe this man ji wuru nwoke kwụrụ ka polu ka na ebe a ka na ebe a ha atọ isi agba etem ya sị what is this picture na-ezo ka mmiri, voice note na-ezo ka mmiri. The lady onye send ga this thing gwawa ya that na ọ ya nwa onye ya hụ ga ya na nwunye na picture na ọ ya nwa, na as a matter of fact na ihe awụ pictures na-esend ga na ọwụ
their hustling days. When the also hustling days in Akwa Ibom, Calabar. When the also hustling days in Gwagwarada, Abuja. When the also hustling days in Port Harcourt. When the also hustling days in Lagos. No two at different locations. Otaka this girl send him explain. Na ihe asa ka ya gwa ya wo. No ga like ikwuri ya no battle ekwe na phone. No digest go to the whole pictures. Go through them. No ga chaze na enwere the main bomb ka ya na abia to eba. Osuma we ya n'afọ. Ogwawa ya ka ha so bomb na abia kwanu dakwana ka bomb. Na this lady ọ na-aga ịlụ. No share n'ime 5 months we ga na soka we pit na Akwa Ibom ba na brotel na hustle. And that one ga iri shi ya. Ọrụ ha ọzọ dọkịta gwa na ya mụọ ya na ọnwa anwa shi ime na ọ ga-enye nsogbu ite ime ọzọ. Ọ nọ ntị. Na ya na-agwa mgbe niile na okpuru wepụ nna be enyi na ọ na-anọ na ọ na-alike ikpu okpu nna be enyi. Na otu aka atụga ya ime. Na ka ikpeazụ oshiri na ọ gara ga enwu na ka ahụ na oshiri ya na Abuja. Na onye tụrụ ime ahụ na ọ wala aji. Messages after messages. Otu aka ya na-agụ. Hit na-agba ya, akpata oyi na-awụ ya, ume na-atụ ya, obi ya na-akụ kpom. Ya si ka ole ihe ya bahiri n'ime ogede we ha. The lady agwa ya si na since ya na ya bụ ji emega ihe. Na onwe na-eshi wepụtara na ọgwa ya na ya misiri nsọ ya. Na ọ tara ya tọọ ya ime before na aga further. Na ọ bụrụ na this lady dị ime na ọ na-eme charges ya na ya ga-akwụ ya. Ara agba ya. Ya si mba na ka na ọ dịla too much. Mmiri phone kpọwa the lady pick. Jụwa ya sị na ọkwa ya gwara ya si ya kpọbene but anyways na ebe ọ kpọọla no problem. Na ọ ya nwa onye na nwunye ya nọ na those pictures. Na ọ ma ya ọfụma. Na ihe ma onye na enyi ya nwere unfinished business. Ya na nwunye ya na gelu nwere unfinished business. Na enwere demand one ya ga-edenwere onwe ya until ọ pụta settle ya na business ya na ya bụ nwere. Ma ọ wụghị ya na ka na ọ na-aga n'internet. Also issue ọwa heavy headache. N'ike bịa kpọwa this nwunye ya nọ jụwa ya nye somebody ya jụrụ so nwere ihe ọ nwere ịgwa ya ọsị mba. O nwere ihe ọ ga-akọwatara gbasara past ya because of nro ya rụrụ ọsị mba. Ya bịa chete nro a ọ rụrụ ọ nọ n'ime aja ebe a wụga ma nri ma gị na-akpọ okwute na-akpọ disgrace. Ya so onye maka this girl dị nwere onwe ọ sị ka ahụ na ọ na esetụlụ na ya na ya bụ nwere unfinished business na ọ na ọbịa ahụ clean ka ha mechie ihe ha bidara. Na ka na aga n'internet na that one ga n'internet that means ọ wụ nro a ya rụrụ nwunye ebe ọ gba ọtọ. Ike agwụ ya. Ya nụrụ nga were 4 pictures forward ọra nwunye ya kpọdụ ya kpọ na phone forward ọra na WhatsApp. Ozugbo ọ hụrụ ya ọ kpọọ ya na phone si ya na-abịa na ya dị na ọ wụchasịa na ya that day was Saturday ọ wụchasịa hit na-agba ya ọ na-ele ọ ya ma wo so ka ọ gbara bịa ahụ ya sokucha na hit. Ya jụọ sọ nwetakwara ihe sendere ya sị na ihe sendere few out of ihe ya nwetara. Na ọ gịrị ihe gaga on. Ọ gwawazie na actually no past ya try run away from. Past ya charity from. Ya chariala. Na here and that lady no ya nwatire na that ya na ndụ ọjọọ ahụ no ya mere introduce na ndụ ọjọọ ahụ. No ya nwakpere gakwana n'ebe a niile. Okpo ya gaga. No ya nwakpo ya gaga. Na ọ bịa n'ozi ugbu a na ndị dị ya bịa na list bịa mehi. Ọ na-akpọzi ya na ya send ya 5 million ka ha close o business. Ebe ya pụọla from job. Na ya send ya 5 million naira ma ọ wụ ya. Na ya profile ya well because na ọ mara mma ya ma na otu nwoke ga-agha ya aka. Na ete na-enwe onye otu ọrụ ya. Na mgbe ya na ya bụ na hustle na ọ na-ara ya ahụ inweta nwoke. Na ya nwa ka na-akpọ. Na ya nwa ga-agacha lọtazi benyezie ya mgbe ụfọdụ ya na-enweta job na ya nwa na-enweta. So all those opportunities no deprive ya. Mee ya ka nọrọkwa dị eti now. Enwebe anything ya me na chief. Mana ọ gbatala ego bido business. Hụ ezigbo nwoke na-abịa ịlụ ya. No deprive ya a lot of things. Na ọ ga-enye 5 million naira or ya hocha biz. Na ihe ọgwa gị na-etretin ya na blackmail ya. Ya gwa ya na-eji hụ dịka ego ahụ. Na ya mahụ na o rutele nke ịga fọda na ihe niile okwu. Ya na ihe na ọ pass ya hapụrụ. Ya gwa ya sị na enwere ka ọsọ ya release be na ọ gịnị ka ọ mara gbasara that one ọsọ na ọ wụ na-enye ihe that money na ọ na-aga n'internet. The lady si ama na ọ naanị ya profile ga ihe naanị ama ihe oji. Ike agwụ ya na-ele anya mmiri agba ya n'anya enwe ihe wakpụrụkwa anya mmiri gba ya n'anya nwa ya hụrụ n'anya ka ngere automatically adịzi ya ka shi n'anya adịzi ya ka public toilet n'anya. Ya sị na ihe mere n'ụwa na apart from all these things mege now na part ahụ ebe ọ sị na ọ wụrụ na ya dị ime
na ya kpọọ ya na ọwụ na ya tụ nwa ime na ya kpọọ ya na-eme ihe a charges na ya ga-akwa ya na gịnị ka ọ nwere ịkọwa n'afọ ime, they are aware na o nwere problem with conception. Yes na ya gagakwa n'ụlọ ọgwụ na echi na azụ agaga ụlọ ọgwụ ya gwa ya so ochi na azụ agaga ụlọ ọgwụ lekwa ihe dọkịta ya sị na doctors na by God's grace na nwa na-echi na Chukwu na-abịa ya jụọ si ya nwa ka ọ ma problem ya o destroyere onwe ya bịazie bịa ịlụ ya ọntụ na Chineke na-enye nwa ma ọ onye ara ya rọkwa nrọ so na ọ ya nwa wụ pure ihe ya so na ihe ya rụrụ na nrụ na ọhịa ọwụ na ọwụ otu ọ dị na ọ wụ disgrace to womanhood na mma niile ọ mara na ihe otu o destroyere onwe ya lụọ onwe niile ya nwa ka ọ chọrọ ịbịa dakaira na family ha na ha nwere reputation na ha na-asọ disgrace ka igwu na ihe ọhịa ọ bụ abeje kind of worm ka o buteje bịa ịkọwa n'ụlọ ya na ya ụkwa na ya ajụghị ya ajụ ọgwawa ya sị ya dị sorry na ya biko gbaghara na ya dị very very sorry na ya biko ya sị oke na ihe ọkwaga nga ugbu a na ọ bụrụ na ya chọọ this lady na chọọ ya sị oke na ya bịa ka esetụlụ ya ya nwere ụmụnne cousins ya ga-agwasilekwa ihe ya gabigaga ha pụta enyi nwa nwaanyị a na ha condition ya ihe niile tepu niile o ji everything o ji ọ ga-erilizi ya without helenga anya n'azụ mana ebe ya dị worried wụ nke ka atụkwa ime atụghị ime ebe ha nye na ya gbọgara ụlọ ọgwụ asị ha enweghị ọwụ infection ahụ obodo aka ga treat kwene ya na ihe gbasara atụkwa ime atụghị ime ọ dị aware that na ọ damejele womb ya na ngalugbo ya na ya ejighị ego IVF ya ejighị ego surrogacy na the last thing ya ga-emekwa n'ụwọ ma ya eji ahụ na ya ga-atụwali nwaanyị ime ya gawa n'ọfanage ga kpọrọ nwa ndị ọzọ mụrụ na ya ga-emeli ya and n'ụlọ ha na-enweghị ọwụ ya nwa ga-break record of polygamy ị ga-alụ nwaanyị ga-alụwa na nwa ga-amụ nwa no n'ebe ihe mkpa agaghị ara na awụ na this lady na ụmụnne ya hụrụ ya n'anya too much na ha eji ya aṅụgarị ka ihe ya ga-agwa ha ugbu a that na ọwụ ihe mere na eji akọlụ this marriage off n'ihi na ọ gaghị work na ọ dịghị possible na ya ga-ebili with this type of woman na ya ga-ebili with a woman nwere such past na njụderele mba ụwa biko nọ na-enwekwara nwaanyị fozere n'ọlụlụ nke ị hụrụ dress rough ma gwa yarụ mma a ga-enwerịrị rekom na ụmụ nwaanyị ofozikwere ụmụnne m ya na-eti na phone eti dị broken ọ bụcha na m lee ebe m ga-esi bata ahụ m ebe m ga-esi abata because ọ sị na ya ejighị ego IVF na ya ejighị ego surrogacy ya ejighị that type of money and the lady ejikwana hụ the money n'ihi na ọ ya nwa take care of her ka o megawo just peti ihe na-eti jugoro ya anya ka o ji ya sọpọtụrụ onwe na orughị that type of amount of money eji eme surrogacy na ya ejikwana ego ịga sị na a na-agbari na IVF ya ejighị that type of money na ọ bụrụ na ya eji ego ya ga-akpọ that lady pay ya off condition ya bring ya down na ya nwere cousins isi gbakara ga-emeli ya mana cousins ịbịawa into this abata ha kwele into reading what happened ha ga-ekpughe ihe ha ma sef ga-eji aka ha ya kọrọ the whole family na ya chọrọ ibutere ha disgrace now ya chọkwana ha ya nwụhụ onye ga-alụ nwaanyị abụọ enwe mgbe ya budget na ndụ ya niile na-enweghị ga-emenela ụwa ka ya lụọ nwaanyị abụọ biri with 2 women married to him na ya ga-ehe emeli ya na-emekwana the last ya ga-emekwana wụ ịma na ya eji ahụ ya ga-atụwalifo nwaanyị ime gawa n'ọfaneji gị ime nwa adopt ya ga-emeli that one na mgbotodorele ya ọnụ na ụnụ gwadele ya obi ọnụ ụmụnne m otu a ka o si esi mgbotore ọnụ ogwekwana otu m si bịa gbotore ya ọnụ kwuo obi nọ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ